mma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kene Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye mmanya ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye mmanya ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị ugochitubelu ga-adị ugochitubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị ụka erigo anyị ndị oche eri anyị fọdụ asịkala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fe ka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa okwu n'ụka abịakwa. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji wee na-awa eziokwu niile agba nke ọ bụ m nwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na-anọ n'isi ya maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ na soshal midia maọbụ na eziokwu TV. Kpọọ m Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị bụ family ofor and covenant. Family ofor and covenant. That is family staff of authority and covenant. Ọ bụrụ na ị gee ntị ma gee ntị nke ọma, ị ga-amụta something that will change your life. Ihe amụta ihe niile ị kwesịrị ịma gbasara ọfọ. Nke bụ eziokwu bụ na onwere family ọbụla n'ala Igbo enwere ọfọ. Mana ajụjụ bụ kedu ebe ọfọ ndị nna gị dị? Yes, kedu ebe ọfọ ụnọ dị? Ọfọ ụnọ nwere ike ọ bụrụ na ọ n'obi ụlọ ka ọ dị, kedu ebe ọ dị? Mana before anyị gaba n'iru, ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa ka na-aga n'iru ọnwa Maachị. Ị nwekwara ike isonye na aja n'ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Distance abụrụ ebari a n'ọrụ anyị na-alụ maọbụ na aja anyị na-achụ na tempụl. Meaning na ị nwere ike isonyere anyị n'ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Aja bụ aja mbuli elu, aja ekwuchi ihe, aja esigoro na ya bụrụ imirikite ndị mmadụ elu. Mana you know why? We don't show testimonies on social media, and I had show you all. Yes, but I can tell you, Nike did not actually go. But can you go big? Ajaba Ajay bidoro chụba ihe karịgoro 2 years now, and the only news we na Aja since I bidoro here we do date. As we speak, on in the book throughout 2024, I had shown a heavy emission single month. Can I say
anyị na-ewere ya prayer request debe n'ọta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi ụbọchị ọbụla. As we speak this morning, na-ejego orim na temple jee chụọ aja gaa ọfọ n'isi ndị niile sonyere anyị. Iweta ya prayer request anyị debe n'ọta na-achụ aja n'isi gị. Then anyị ụbọchị ikpeazụ anyị achịkọta ya ụbọchị ikpeazụ n'ọnwa anyị jee na mmiri jee chụọrọ ndị mmiri aja mesara ka gbagotazie na temple chụọ aja to entities of powers nọ na temple. Jee n'ebe nchụaja gbuo ebule emesara aka. I can tell you ike dị na aja a na-achụ n'Igbo. What you don't know is only a mystery to you. Echi isonye na aja ihe ị ga-eme wee forward ya 3 prayer requests. You make token donation to the account number. Agwazie ngị other details I need for you in order to be free. Account number WhatsApp number eji nweta mbụ 08138243871. I repeat 08138243871. maọbụ 08057837672. I repeat 08057837672. Ọ bụrụ na ị na-esonyere m site n'Eziokwu TV ma na YouTube, then ije ebe anyị ga phone number sample yes na screen gị. Ọ bụrụ na ị na-esonyekwara anyị n'Eziokwu TV, like nkụzi anyị na-anụ mana ị chọrọ ịnụ ya ọzọ maọbụ isi arịa mmadụ, jee na ma YouTube handle Ogbuefi Eze-Ana Ugochitubelu oraifite. Ogbuefi Eze-Ana Ugochitubelu oraifite. Ihe enweta na YouTube. Anyị nwere over 1000 lectures there, including nkụzi na anụta. Ọ bụkwa ndị na-esonye anyị site n'Eziokwu TV, o nwere Nollywood movie ọbụla ịwọchị n'Eziokwu TV. Ị chọrọ ịwọchị ọzọ, jee na Ugochitubelu movie productions na YouTube ịwọchị ya. Maọbụ jee na Eziokwu Great Movies na YouTube ịwọchị ya. Ọ bụrụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood movies na YouTube watch kwazie. Ka ị na-awọchi ya na-emetụ aka na share button. Ka ị na-esonyere anyị n'oge awa nke eziokwu, metụba aka na share button. Ka ị na-eme nke a, ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie gị n'ebe ọ dị ukwuu for this noble art of sharing. Thank you. Ka anyị gabazie n'isi ihu na nkụzi anyị ji bịa. Ka anyị bidoro na nke mbụ, gịnị ewe ọfọ? Ọfọ n'ala Igbo bụ ihe Igbo ji dị ebube. Ọfọ bụ secretary. Kedu ihe bụ secretary? Secretary bụ those trees ụmụ mmụọ bi n'ime. Because of their nature, they are naturally attract these elemental beings. Dịka the herbs. Ịmana o nwere ụmụ mmụọ ndị na-ebi n'osisi, nwere idea? Yes, ihe what you don't know is only a mystery. A na-akpọ ha the herbs. These herbs are ndị angelu nke Chukwu n'obi na those sacred trees. Enwere those sacred trees nke gụnyere ọfọ, nke gụnyere ọjị, nke gụnyere ngwuru, nke gụnyere ojukwu, nke gụnyere akpụ ọkalete maọbụ akpụ ndị ichie, and so many, and so nke gụnyere ogirisi, and so many. Ịghọtara ya? Mana ka anyị dobiri etu a, ihe anyị chọrọ ikwu maka ya taa bụ ọfọ. Anyị wee kwuo na ọfọ abụrụ taa ka ọ dịbara. Anyị kwukwa na ọfọ nwere ike ịbịa in many shape. Yes, ọfọ nwere ike atụọ ya n'ụdị a staff. Yes, ọfọ nwere ike ịbịa in different shapes and sizes. Yes. So ihe dị mkpa bụ na osisi eji ekwubi okwu, ihe ọ na-agba ejide n'aka, kwa ụkwara ụmụ mmụọ ege ntị, ọ ihe osisi ọfọ bụ. Osisi ọfọ a ka ndị oyibo na-akpọ staff of authority ma ọ bụ mkpọ. N'obodo mana nkụ dị na mba na-egere mba ndị ọkwa eziokwu, ndị ọcha emegwekwana nke ememe ikiri na ụdị ọfọ, like ịbụrụ a leader, a na-enye staff of authority ọkwa eziokwu. Ịnụgo the word before. Ị ga-afụ nke ndị house na-eji. Yes, a na-akpọ staff of authority. Iburu igwe, ị ga-afụ nke igwe na-eji. Ọ mkpara o ji achị igwe atụrụ ahịara ya n'aka. Ọkwa ị na-afụkwa nke ndị bishop na-eji. Yes, ọ mkpa kpọ staff of authority as a leader na-achịkwa igwe atụrụ ya. Ọfọ a ka Moses na-eji mgbe ọ na-edu ụmụ Israel dịka onye ndu ha. Ị na-ege ntị? Chenji abụ na-ekwu otu Baịbụl ka si n'akụkọ ịmagoro wee kọọrọ gị. Ọ mkpa ka a sị n'ọkụ na mmiri resi wee kewaa.
o nwere ihe na-aghọta. Yes, mkpọ ọwụ staff of authority. Ka ndatazie ebe anyị. Ọfọ bụ a secretary nwere ike buru ibu. Ọ a secretary ya nwa agbụrụ ọbụla na mba ọbụla na ezinụlọ ọbụla ji wee dị ebube. Osisi ọfọ. Osisi ọfọ dị nnukwu mana o nwere ike ịmarọ. Mana ihe nchọ ka nkọwarụ ya tata bụ na ndị Igbo na-atụ ilu sị na ọ bụrụ na a na-egosi nwata awọ n'ikpe okwute si na-emetụrụ ya aka maka na awọ n'okwute iri. Ijego na gọọmenti ihe afọ na various House of Assembly without that staff of authority. Ị marụ na gathering ha gathering na house abụrụ plenary session nọ nkịtị house committee ka ha nọ, mana that staff authority a na-akpọ mess n'olu oyibo Eze-Ana in their midst, a man of plenary sitting, no normal sitting of the house. Whatever one decision had taken in the presence of us stands. Ihe ọzọ ihe ejikọwa ọfọ ihe ejikọ sị na ọfọ bụ ihe ndị Igbo ji dị ebube. Ọ bụgo na house ka a na-ekwu okwu, ị ga-afụ ka the speaker or the senate president ga-ekwu na so decision was taken in good faith. Those in support of this particular decision taken in good faith should say aye. Those in against say nay. Then the majority of the offer will say the aye have it. Ihe okwu bụ ka ndị enu na ndị ana bịa witness na nkwekọrịta ekwekọtara bụ ihe ndị niile na ọhazuru mee, maka na ọ na-abụ agbakọ kwa nwa n'unu na ọ dị awa n'afa. Ọhazuru mee abụ that sound anwa eprodusuru mgbe etiri ọfọ n'ala bụ a sound ye be a witness in creation that an agreement was reached. Na-enwere nkwekọrịta, na-enwere ọgbụgba ndụ ekwekọrịta wee sị ka o si n'ọfụ dị. Ụnụ aghọtara ihe na-eme na ọ bụ maka na ọ bụrụ na ị nwere anya ime mmụọ ma ọ gbagota na spiritual level, ihe aghọta ihe na-eme. Enwere ihe a na-akpọ enwere law of sound. Law of sound. Onya batala na ụmụnna anyị ndị na the Ekis will be telling you about law light and sound. Ịghọtara ya? So n'ọdịnala anyị kwenyere na ọnya batara eji agba mkpọ n'ala. Nwere ihe ịghọta? Nya batara eji agba mkpọ n'ala maka na ọ na-abụ ekwubi okwu ma ọ bụ na-achọrọ ise ndị mmụọ ma ọ bụ na o nwere ozu a na-akwa agbagha na-egbe etu a ịgba ahụ ụda. That sound anwa bụ ihe na-transmit the intention. Eneghị anya na-asị na agbagha na-egbe a ọ bụrụ na akwamozu ebidogo onye ọbụla bịawazie dịka esi kwekọrịta na ya akwụ onye dị etu ụbọchị dị etu a. Ọ bụrụkwa na ndị nwa di ana na-abata akwa ma ọ na ha abatachaga akwa na-ana agba mkpọ n'ala. Ịghọtara ya? Ọ na-egosi nkwekọrịta ekwekọrịta n'uju. Ọ bụgoro onye nwaanyị bịara ije dị a na-agbaze chie abịakwa ya agbakọ mkpọ. That law of sound we transmit that nkwekọrịta ahụ ekwekọrịta in the great beyond. So sound nwere ihe ọ pụtara. Onye kpatara o ji abụ na-ekwekọrịtara n'ọfọ ekwucha ihe niile ahụ eti ọfọ n'ala. Ka the mother earth bear witness and the law of sound bear witness. This is what we agreed on. So ihe gbasara ọfọ abụrụ a child play, ọ bụrụ a joke. So pay attention mgbe ọwụ na-ekwudo ihe kwute okwu ọfọ. Ọfọ dị very powerful. So nkwu dị na mba na-eghere mba nni. Ọfọ a na-agwa gị bidoro dịbalụ mgbe ụwa Igbo ji wee dịba. Ọfọ a bụ nwa tokwu. Ọ ihe ndị Igbo na-eji n'aka wee kwubi okwu si na-etu anyị si wee kwuo ka o si n'ọfọ dị. Okwucha atụ ọfọ na ana si ise. Ị na-ege ntị?
ịmana nwa ụbọchị nkọwara ndị mmadụ ihe ise mili. Yes, isi na okwu a bụ okwu dara ụda na mgbe ọbụla ekwuchara okwu wee tie ọfọ n'ala wee si ise, ihe o minuru bụ n'ala Igbo maka gịnị bụ ise? Ịghọtara ya? Eziokwu na ije na mba dị iche iche ha nwere ihe a na-akpụ ya, like ụmụnne m ndị Edo we say ise, the same thing ka o minuru, mana ọ na-awụzi mba distorted words of okwu Igbo, mana ọ dị ụtọ na ịgbara abụrụ ka nkọwara ihe gbasara history etu Igbo na ndị Benin Kingdom si wee bịa in common, kpata na onwe some words anyị nwa na-use ha nwa na-use, mana ọ story for another day. Ise means na ihe a gọrọ n'ọfọ tata bụ ụbọchị Orie, ya mee n'Orie, ya mee n'Afọ, ya mee na Nkwọ, ya mee na Eke, ma ụma. Ọnya bụ ise. Ise means bountiful, that is in abundant, karịa ayọ. Ya ka o ju afịa na-anọ ụbọchị na-anọ mụ ụba, that is modern. Ka ihe anyị gọrọ ka o mee n'afịa na-anọ n'ụbọchị na-anọ makwuo ụma, that is ju na-awụfu awụfu. O nwere ihe ịghọta? Ọnya ka eji eyuzu ise, asị ha n'ise wụ na o juru eju afịa na-anọ ụbọchị na-anọ mụ ụba, na-etu a ka anyị si wee yie ka ọ ga-esi mee. O nwere egwu anyị na-agụ mgbe anyị nọ na charismatic, ọ sị give, na one of the Pentecost week I met then. Yes, ọ sị give, it shall be given unto you, with measure shaking together and running over, running over. O nwere ebe ọ dị na Bible, I think na kind Matthew, it was in that quotation. Mana ebe a ka esi weta that the theme of that year Pentecost week. Mana ị chọrọ ịkọwara gị ebe a bụ na inye na ihe a na-ayọ ọgbụ ka oju karịa mụ ụba, ka mara Chukwu karịara anyị ahụ karịa ka anyị yọrọ. So ihe ndị Igbo ji enwe ji asị ise a bụ ka ihe anyị yọrọ meela anyị afịa na-anọ n'ụbọchị na-anọ ma ụba o asị ise ọhịa omiri. So ihe na-achịkọwala gị bụ na ọfọ a dị na famili ọbụla, ngwụrụ famili na ala Igbo enwere ọfọ, maka na ị cannot build obi without ọfọ. Obi ọbụla ịfụrụ nwere ọfọ, obi ọbụla ịfụrụ alụ nwere ọfọ. Yes, like obi dị na temple now nwere ọfọ ya. Onwe efu any reason na ya bụ chọrọ igbu nna ya bụ obi. Yes, ọ bụrụ na chọrọ igbu nna ya bụ obi anwa, then ị mara na mma eweta ọfọ anwa. Na-ekwu maka ya. Ihe m na-ekwu maka ya bụ na ọfọ bụ a symbol of authority. Ọfọ bụ a symbol of authority. Ọfọ a bụ na ebe ọgwụ na-adọrọ okwu mmụọ nwere ọfọ sienu. Ndị nna nna gị ha, mgbe ọbụla nna nna gị dọrọ ana ngwuru, nwe ya na-akpa ana ngwuru, ebe e yibere family altar. Echefuru ụbọchị nkọwara ngwara gị na famili ọbụla nwere ana ngwuru, na-enwekwaziri ana ngwuru ụmụnna ma ọ bụ nke obodo. Now ebe ọbụla adọrọ ana nwere ọfọ eji wee dọọ ana anwa, na-abụ ekwute okwu eti ọfọ ana. Etu a ka ọ dịkwa ebe adọrọ obi ndị ichie enwere ọfọ ya. Enwekwara ọfọ mmụọ dị iche iche dịgasị na famili dị iche iche. Ghọtara ya? So ọfọ anwa bụ ọfọ edebelụ eji ekwu okwu n'ihu mmụọ anwa wee sị ka o si etu anyị si wee gọọ wee mee asị ise. Ghọtara ihe m na-ekwu? Yes, etu a ka o si wee dị. So kedu ihe m na-ekwu maka ya? Nyanwụ ọfọ famili ọbụla nwere nke, and that family anwa mgbe e wibere dati ọgba ndụ anwa dewe ọfọ anwa eji ekwu okwu n'ihu ya bụ mmụọ wee na-ekwu ka o si etu a wee dị. Mgbe ọbụla iwere ọfọ, mgbe ọbụla iwere ọfọ be nna gị je tụfuo, ihe imere obodo ịkọmitiri abominable act. Ihe ọ pụtara bụ na the good wishes, the good prayers, the good wrongings of your ancestors na okwu ekwubiri n'isi ha na n'isi ụmụ ụmụ ha, n'ọnya ka iwere discard ya tụfuo ya.
ịtụfu ọfọ bụ ịtụfu agreement, ịtụfu covenant. Maka ndị nna nna anyị ha mgbe ọbụla a na-ehibe obi nwere ọgbụgba ndụ enwere mgbe ehibere obi a. Obi a abụrụ na ọjọọ ka ọ bụrụ mgbe ọbụla ehibere obi is an altar or an altar ka ehibere. So every altar nwere ọfịa. Every altar ọbụla nwere ọfịa. Every altar ọbụla nwere ọfọ ya bụ altar. So mgbe ọbụla ị bịa discard ya that ọfọ, ihe ọbụla na discarded the covenant ndị nna nna gị ha nwere with ya bụ altar, ọnya ka ị dispose. And mgbe ọbụla ị tụfuru ọfọ na ọdụ ka ị tụfuru nkwekọrịta niile, all the covenant and agreement. Ọ bụ n'ọnụ oyibo asịghị nọ MOU, memorandum of understanding, ekwekọrịta na-etu aka ọ ga-esi wee dị ka ị tụfuru. And ihe ọ pụtara bụ na enwere all the agreement is null and void na ọ bụrụ ndị sụrụ oyibo. Mana by that one enwego problem. So ndị nna nna anyị ha wubere those altars in love and in good faith. Ha wubere ọgba ndụ ndị a in love and in good faith maka ọdịmma nke ezinụlọ ha. Ndị nna nna anyị ha fụrụ ụmụ ha n'anya. Ọ ya pụtara nna anyị ha weta ọjị ha na-agụ na ọ ga-adịrị ha mma ogologo ndụ na-arụ isi ike ihe akwapụ na ihe enwe. Ndị nna nna anyị ha enwere obi ọjọọ, ụdị obi ọjọọ enwe kịta. So ana m achọ ịkọwara gị na ndị nna nna anyị ha wubere altar ndị a out of love. Ka mmadụ ga, when I was growing as a little boy, o nwere obi, the last obi dị na be anyị na-afụ mgbe ndị na ụmụazị bụ awa nnukwu nna bụ onye nwe ya bụ obi. Maka na nnukwu nna anyị abụ the last Eze-Ana, nyewa bụ onye chiri ọzọ anyị nwere echi ọzọ Eze-Ana then. And that nnukwu nna anyị mgbe anwa na-ejegoro ụka nnọ charismatic and Bible Society na Catholic Church, every Christmas ọbụla ana m eje pay a visit na-abịa ajụkasị ụfọdụ ajụjụ. In fact, all that the late Eze-Ana, the last Eze-Ana anyị nwere before me bụ nyewa bụ onye gosiri m dị ọfọ, ihe a na-akpọ ọfọ for the first time. Nwa wee gosiri m ihe a na-akpọ, nwa m na ọhịa ga na-akpọ ọfọ. I cannot ask my father maka my father that time bụ onye ụka erikwuru eri front and back like me then. So due to and mbọsị anwa ịmara nwe ka mmụọ si eme ihe. Ụbọchị m ji eju ya ajụjụ ọfọ a, adị m ajụ ya na m chọrọ ịbata n'ọdịnala, mana ana m ajụ ya as a researcher because that time at early 20s abụrụgo m a speaker. Yes, ebidoro m kụzibe nkụzi nyewe lecture na seminar when I was very young. At 20 ebidogo m nyewe nkụzi 21, 22 at 21, 22 years apụtago na television. One of the young theologians na-eso ekuzi na Marian TV Council program anyị na-eme na Ohalo Seminary. Then a na-emebe ihe every Friday 8:30 to 9 o'clock. Then mụ na ndị fada na ndị late na anọ na ya, mụ the youngest among the all. So ebidoro m n'oge nyewe nkụzi nyewe seminar. That was then mgbe anyị na-ejere Margaret Hart Fege and St. Michael's and the rest of them. So that time, this was one of the speakers. So ihe nji abịa for the man bụ na mbata bụ na Christmas ka m nweta my facts. Ihe nji go preach. Yes, then me preach out of experience. Na mo out here na offer, see how you look like. You got that? So onye ọ bụrụ isi na-eje meet the man. So mgbe ọ na Christmas na-eje ka mụ na ya kpaa. So mgbe amụrụ nnọọ mmụọ na-eme ka m mụtacha ihe n'aka ya, because ihe m mụtara n'aka ya na-enyere m aka to date. Ị na-ege ntị. So onye gosi m ọfọ of various size. Gosi m obere ọfọ nke o gosi m sị m na ihe abụ ọfọ individual a na-akpọ aka n'ọfọ ndị mmadụ nwere ike use as personal
for nkechi ha. Gosikwa m ọfọ dị ime na osisi ọfọ, the other is ọfọ mgbọrọgwụ ọfọ for ndị ichie. Gosikwazie m nke ọzọ dịzi n'uko, ọ dị na gịnị ka a na-akpọ dị ya, basket, a kind of ụkpa, nke ahụ nnukwu ọfọ dịzi n'ime. Njụbazie ọsị m na ọfọ a bụ ọfọ alụsị be anyị, ọfọ ụlas, nke bụ na ọ bụ na mbụ the oldest na my clan, na ọmụ ga-abụ the cheapest. So wee gosi m ọfọ ụlas, ma anwa onye oruru ife ya bụ ụlas bụ my uncle, because that the man adịbago old, ọ dịghị enwezi ike eje across main road eje emekwa ya bụ mmụọ. O wee kpọzie my late uncle ka o jee na-endetrazi the mmụọ, mana my late uncle ejero maka na ya nwa na-ejekwa ụka. Then before onye anwa nọ n'obi anyị bụ nwa the Eze-Ana jezie wee je suo ihe niile ọkụ, suo obi ọkụ, suo ihe niile ọkụ. Ọ bụrụ ọzọ ka m gwa gị ihe mere ọnọdụ ya kịta. Mana ya na-achịkọwara gị bụ na ọfọ, whenever you destroy ọfọ, you have destroyed the good wishes and love and longing prayers of your ancestors. Imebigo ọgbụgba ndụ ọhime. So family ọbụla nwere ọfọ, kama na o nwere ike ọfọ ụnụ adị n'obi ụnụ. O nweziri ike, mana naturally o kwesịrị ịbụ na nna gị ma ọ bụ nna nna gị once ịkwalụ ngwuru, inwe ọfọ ngwuru be gị, tozie obi ndị ichie na be gị, ka awụ obi ichie ma ọwụ okwu ma ọwụ agwụ. Ịghọtara ya? Nke a bụ nke iyi enwe. Ịghọtara ya? Nke a bụ nke iyi enwe. Nke a bụ nke ị ga-enwe. Then mana ọ bụrụzie na the same as dị like that, iyi enwe n'obi ụnụ. So ọ bụrụ na enwe family ebe a pụrụ obi, ịfụ na ihe niile anwa na oyirukwa ebe ahụ ịdọrọ ana dịka onye bi ụlọ, ị ga-adụ ana nwụrụ. Then onwezie nke nna nna gị ha dọrọ n'ebe n'obi ụlọ, nke anwa dịkwa nkwa ọfọ jikọtara ụnụ. When my father was alive, o mere ihe ndị a maka ihe na ya nwa na onwe ejebere ụka. Mana mgbe nchigata n'ọdịnala dịka dibịa ụlọ, ihe izi mmere ndogoro ana ngwu, establish the family altar, ebe nna a na-ewere ọjị wee je na-agwa ndị ichie okwu. Onwe ka ihe si wee dị were ọjị jee ebe ahụ, o nwere ọfịa. Then mgbe emebiri dị ayawa general obi, yes, mgbe emebiri awa general obi, enwere ọzọ ebe ndị ichie nwere ọnọdụ na my clan, wee yewa ha ndị ichie wee sị ha iwe ha dị n'ọkụ na mma anatago na be nna m, na mma alụrụ ha obi, mana gwa ha ihe a ga-emere ma a gwa ha anya m too much money, ha bụ n'ihe menu, gwa ihe a ga-emere nke bụ eziokwu na ha mere ya. Yes, wee gwa ha sị na ọ bụrụ na ha mere m ihe na mma alụrụ ha modern obi, and that is exactly what I did. Mgbe m na-achọ ime ịgba ọfala ọzọ, then imepu elu ụlọ and ime my birthday, sị na ọ bụrụ na ha nye m ego m eji were this duplex, na m na-alụsị ya na the next time ma alụ iji sị ha thank you very much, wee lụ standard obi, and I did it. So mmesi na wee lụọ ọrụ ha obi, wee nyezie ha ọnọdụ kwesịrị ha dịka ndị ichie, kpọwa ha ndị ichie niile na my clan, ọ bụ ọsọ my immediate family, ndị ichie niile ndị na-agagharị na-eme mma, ndị enwere ọzọ ọnọdụ enyere ha, biko ha bịa were ọnọdụ n'obi ma. And o nwere ọfụ ya, and ha kwere m nkwa for that in mmel na ha ga-ebuli m elu nke bigo, and they are doing it. So onye na-achịkọwara gị m na mgbe nna nna gị ha hibere obi, all the altars nwere ọfọ si elu. Ajụjụ nna ajụ, kere ebe ọfọ anwa dị, kere ọbụ ọfọ be nna gị na ọfọ ngwe be nna gị dị. Ana m achịkwa na mgbe ahụ tụfuru, mgbe ahụ tụfuru ihe niile. Ọ bụrụ na watch film a na-akpọ Dejected Staff, my family's history story, my true life story of Ogbuefi Eze-Ana ihe na-akpọ ya na YouTube ka watch ya. My father elota m mgbe m bidoro dịka psychology my life at 21, abụgo millionaire. Nwee company na-edred ohu, nwee dreding machine of my own, Polanto Integrated Limited, ọmụrụ onwe. Now mana emegodoro mgbe ụfọdụ anyị na-enwe
ups and down kedu ihe anyị na-enwe ọrụ na-arụ ọrụ from side to side mana onwe mgbe emegidoro anyị na pipe gbajiri n'ime ala ma ọ na anyị nwere pipe stock na pipe tọ n'ime ala na-enwe some funny things gosi na all is not well and whenever enwere casualty na pipe tọ n'ime ala ma ọ na pipe gbajiri agbaji n'ime ala ihe ọ ga-emekwa ma ọ mmejekwa were ego nse butere na previous work m lụrụ wee jere dị ime my image by egwugharị the owner of the borehole another borehole so mezie m ife na rise and fall ọ dị ka ego ya dị ka iwere eme ihe dị mma ofu ọla enwe problem wedokwa ego ahụ ise butere wee solve ya at a stage ọ dịzie ka every year obi is a boy ebe m kwesịrị na-ada ebe m kwesịrị nọ wee so my father one day wee nọrọ ya na n'ihu ụlọ wee sị mpụ nwere ihe kwesịrị ịgwa m mgbe ahụ o ji wee kọọlụ m etu akụ gbasara anya na nna ya etu o si enyere nna ya akpata mkpọrọ mana o mechara were ụfọdụ nna ya nyere ego tufu ma ọ na-agwakwa m ihe eri m eri maka na anọ na ụka ọbịa mgbe ahụ so ọ sị ya tụfuo ọfọ mana emechara many years after ya na-efilu na ọfọ anya tụfu nwere ike imecha anya ebe nsogbu ya jezie ebe edewere ọfọ anwa ya tụfuru ọnwụ na-esugo ọhịa ahụ ọkụ so mana mgbe ọ na-agwa m ya nwere ihe m nwere ya mana emesiziri ọfọ nyebe nsogbu mana today awachigo m ya ọfọ ebulete nwachiri ọfọ anwa ka m bido ọfụbụ ihe ọma because mgbe ahụ nwachi datụ ọfọ the family wealth furu efu chigata amara m ihe m na-agabiga mana ana m achọ ịgwa gị na ọ dị very important na o restore ọfọ debe nna gị I will help you ma ọ bụrụ na unu kpebiri na ị chọrọ ime nka maka na I'm a living witness ihe ọfọ mere be nna onye ka ji were add that story add film a na-akpọ rejected staff ọ bụrụ na ị watch that film ya just play one of film ọ bụla ị ga-eji ga-ekụziri ihe na Nollywood ị ga-eji wee quantify that film so ọ ihe menụ so ihe m na-achọ ịkọwara gị bụ na the covenant ndị nna nna gị ha mgbe ha wetara ọfọ a na-aga ọfọ na ọ ga-adịrị ezinụlọ ya mma ọsịse na ụmụ nwa Diana na ọ ga-adịrị ha mma ọsịse na ụmụ ya ndị nwaanyị ndị jere ije edi na ha ga-eje ebe a mụọ ozuzu eke ozuzu orie ozuzu afọ ozuzu nkwọ ha ga-enwe ụmụ nwa Diana ọsịse ọ na-aga ọfọ so na ihe ọma na-eme na be ndị ọzọ ga-eme na ngwurube ya ọsịse ọsị na ha ama nwụchu na ha ga-efuchu ọsịse ọsị na ihe ọma ga na-eme na ha ga-adị ogologo ndụ ka nka ọsịse ekpere niile na good long gị na ezi ebumnobi a bụ ihe nna nna gị ha bụ n'obi kwenyere mgbe a na-ewube ọfọ a nya ka ị tolitere erie gị erie asịghị na ihe zime nna gị iburu ọfọ a bụ ihe ofu ofeke ojesunye ya ọkụ azụgburu onwe ya tii n'ọnụ aga iyi onye ka ọ ya ajụ ihe mere ndị a ihe nna achọ ịgwa nọ convenant ndị nna nna gị ha nwere ka ịtụfu ka mmadụ ga-atụ ọ bụrụ na ịbụ nwa Dangote the highly respected Alhaji Aliko Dangote na ịbụ nwa ya and ọgụ nwa ya bụ the next chairman after him after ka o bichalụ ndị a and they knowing fully well that the Dangote group nwere agreement to sign with many shareholders and partners and the financiers, the banks that finance the projects of the company. Iwe bụ na ọgụ maka ntị n'akụkụ a iwe bụ na ọgụ maka nwa ya iwe eme gịnị iwe bụzie na ọgụ nwa ya bụ the next chairman maka na nna gị adịrọzi the mantle of leadership fall in your hands iwe tolite wee nye order na from that day going forward they draw interested on any agreement they draw interested on any covenant they draw interested pay any homage whatever your late father the former chairman reached or made with any group or persons or entities that you are not interested. What do you think that will happen? My brother, my sister, immediately made that statement. He will go for. Why he made that statement? He mean that statement there he melobu. Nandini ne akahade no bubando and covenant. Ni wouldn't tell you no benagi. Ni don't interested whatsoever. He honor her. Ma we had the due respect. Ma we had share. Ime ya na-eta ka ngwa ihe ya eme gị. Ma ka ngwa ihe ya eme ya bụ company. Ọ bụrụ na nna gị na inherit the company nna gị.
dịka gị nwa na-ene m anya ya edetere throne now gị nwa bụzi didi ọkpara nọji na ngwuru. Now ọ bụrụ na ị mere ihe ndị a, ihe ga-eme gị bụ ihe ndị a. Ihe ga-eme bụ na ị ga-lose those loyalty and support your late father bụ the former chairman enjoy with all the subordinates and all the entities and forces that supported him. Ị ga-lose ya. Ihe ga-eme gị bụ na some of the shareholders, the partners, not in agreement with your late father. If ha ga-eme bụ ha ga-ebido litigation. Ha ga-ebudo delu warning letter gwa gị na their displeasure na their recent pronouncement email, and gwa gị na that pronouncement email the disastrous. All the same thing ka your ancestors na-eme mgbe ọbụla eriri gị eri ije mebie ọfọ be nna gị kwatuo obi si na ịdịrọ interested na ihe niile abụ ihe ndị gboo mere, na ịdịrọ interested on any agreement. Enwere ike unu enwe akwari na bụ aquarium ije tiri ya bụ na kpọta ofu ofeke mee assault to those entities of powers and various altars. Ị mụrụ na ọ bụrụ na mmadụ wepụ ihe o jikwuru, ị ma na o nwere ihe o jikwuru again. So mgbe ahụ ị bịara jesi na ịdịrọ interested ihe mere open confrontation, open war. Mgbe ahụ nwatakịrị ha bịa mee dat kwuo okwuke ya ahụ, okwuke ya ọgbọ na ya adịrọ interested ịghọ na any agreement, ime ya eme echiche a na warning letter. Enwere ike ọ bụ lawyer of those group ga-esendịrị ya letter wee gwa ya nyacha aka ghọrọ ha. Ọ bụrụ na olu oge eji akwụ dividends o kwesịrị ịkwụ the shareholders na ọkwụrụ ya, ime ihe ga-eme ọ ga-ebido fụwa litigation. A ga-ebido sue na court. Ọ ga-enweta court actions, and the worst court action bido bịa from left and right and all the foundational members ndị merụ the company ji wee dị ebube. Ihe ga-eme n'ụwa na the company ga-ada go to anywhere. Any company ọbụla the new CEO gị nwa nọchiri anya ya chigatara wee sị na ya chọrọ on agreement the previous CEO reach with your other partners and associates. Believe in me, that company will fall. Look around. Kedu ka o si dị gị na ị ga-abụ onye sbu nne ọzọ mụta dị ọbara? Ọgbụgba ndụ ndị nna nna gị ha rechi wute ụmụ mmụọ ka nwa ọba nshi dị ka gị maka na ewu dị ọbara ma ọ bụ na ike dị gị n'aka. I wee pụtasị na ịdịrọ interested ọ na enye ọbara, ị ga-eresi bụ mpịawa azụ na ụdị adịrọ mma. Ụmụ mmụọ ga-ata agha. Etu ahụ ndị court, various partners with your company i mere inherit ga-esi wee gbaa ọkakpara kwukwu. Etu akwa ụmụ mmụọ ga-esi gba gị nke ha ya agbaghị ya dị mma maka ha chọọ ịgba gị, ha ga-agba gị ihe adịrọ mma gbaa gị na ezinụlọ gị. Ị na-ege ntị? Ihe ọ pụtara bụ na the covenant nne nna nna gị ha rechi wute ụmụ mmụọ etago ka ị nọkọtalụ. Ị mara etu esi wee lee foundation, ị mara etu esi wee set the altar. Nwere nnọọ etu ọnwụ na ịmụtara ịpụta kpọrọ ihe niile isi n'ala. Ị ma na ya kpọrọ gị isi n'ala. Yes, ị ma na ya kpọrọ gị isi n'ala. The truth of the matter bụ na ndị nna nna gị ha wubere this ọgbandụ, this altar in good faith. Kwe ndị nna nna nkwa na ọ bụrụ na ha na-emedo na-echekwa ụnụ na ụnụ ga na-echekwa ha. Ihe abụọ ọgbandụ. Then gị nwere onwe gị oruzie na ya own turn ịjụ na ịma ọnọdụ that agreement. Kedu ihe ọ dị ụka ụmụ mmụọ ndị a ha na nna nna gị ha nwere ọgbụgba ndụ? Ịgbọrọ na ọgbụgba ndụ na enwere ọgbụgba ndụ eji wee hibecha ụfọdụ ihe. Nwere idea, ị nwere idea na ihe gbasara aquarium. Enwere idea na ihe gbasara aquarium ka nwere family mmadụ. Ihe nji abụ nne eme nwere family mmadụ ka ọ ghara ịdị ka akụkọ ịkọja. Family be nna nwere oge eruo a na-enwe nsogbu n'ihe gbasara ọmụmụ. Ọ ndị agbata nnukwu nna anyị gawa great grandfather a na-akpọ Ogbuefi
wee mụta nwa ya ọ na-anwụ ọ na-amụta nwa nwa a na-anwụ ọ na-amụta nwa nwa ọ na-anwụ o wee mụta nke ọzọ nwa nwoke wee sị enwegonu m nụ am I sure that I have maka na ọ na-awa ọmụta ha nọdụ obere ha nwụrụ o wee mụta nke a wee jụ my grandfather wee sị enwe na m nọ that is a question ọnya wata agbasa onye m bụ like a question enwe na m have I gotten enwego m am I sure na m enwego that is a question ọ jụrụ mgbe ọ mụrụ ya bụ nwa ịghọtara ya maka na ume ọmụmụ mere ya ewee hibe ya bụ ọdụ ọmụmụ gịnị wụ ọdụ ọmụmụ mmụọ ehibelu maka multiplication na-eweta ọmụmụ na-eweta anything multiplication ọ bụrụ sọ ọmụmụ ka ọ na-enweta ọ na-ewetakwu akụ na ụba ihe ọbụla wụ multiplication ọhịa ọ na-enweta then onye agbata even na be today the family adịgo too large because na onwere onye ọbụla amụrụ bụ the descendant of that particular enwe na after ka ehibechara ọdụ ọmụmụ a amụrụ nwa amụrụ ụmụ ma nwoke ma nwaanyị ụtarịa maka na ngwa ọgbụgba ndụ gị nwa na-eji emebi akwari ọmụmụ dịbe nna gị ejụkwara onwe gị kere ihe melụnụ ndị nna nna gị ji wee thought it wise iwube akwari ọmụmụ ịmara na o nwere ihe mere gị nwa na-eji akwatu obi ndị ichie ejụkwara onwe gị kere ihe melụnụ nna gị maọbụ nna nna gị ji wee wube obi ndị ichie abụ na ofeke na gị m nwere onwe m ewubere m obi ndị ichie mana o nwere ihe merenụ o nwere ọgbụgba ndụ o nwere ihe merenụ ndị ichie n'obe nna enwerozi ebe ede akwaziri ha ọnọdụ wee kpọkuo ha n'anya mmiri wee sị ha meere m nke a na m enye ha ebe ọnọdụ ebe ha ga-anọ wee na-akpa maka ọdịmma anyị na ọdịmma ezinụlọ ya na ọdịmma in general mụ na ha wee kwuo okwe ha wee mee ihe ihe m yọrọ ha meere m wee nwee ego wee lụọ dati obi enwe wee nwezie maybe a descendant by descendant in future mmanya gbugidere wee jee dati obi enwe jee kwatuo ya ịkwatuo ya ndị ichie emebie gị na ị nwere idea he cannot destroy what he cannot create. You are not the person that created that will be not by your longing or your wish. Do you know na Solomon na David chọrọ ewuru Chineke ewu temple asị anya ewu na aka ya juru n'ọbara ọ bụ onye ya ewugbo obi na ọ bụ onye ya ewugbo ọta n'ọzọ ka Solomon bụ onye ewube ya ọta iche na onye chọọ iche na iwugbo ọta bụ onye chọọ ịma ọnụ by grace ịma ọnụ onwe chọrọ iwube ya bụ ọta mana pamitiri ya enye ọgwụ ya long life iwube obi ndị ichie ma ọ iwube ụdị ọta dị etu agasị ka nna nna gị ha yibere egwukwe gị ije anya ebe ya kwatuo ya akwatuo ha gị so ihe na-achị kọwara gị bụ njikọwa ihe abụna ekwesịrị ka agwọ nwatakịrị a na-egosi nwata awọ n'ikpe okwute a na-emetụrụ ya aka maka na awọ n'okwute yi ọnya ka anyị chọga nwere nkụzi taa wee kụziere gị ihe ị kwesịrị ime na-enwere ọgbụgba ndụ ndị nna nna anyị ha nwere mgbe m na-ewuwe obi enwere ọgbụgba ndụ mụ na ndị ichie nwere maka gbasara anyanwụ obi ya gbasara ezinụlọ so if you are not interested as right ọ bụrụ by force if you are maybe my son or you are my descendant you are not interested in obi may as right follow your own path follow your own way go and find your own way but mmanya gbugudo gị jee na obi akụ ya kpam igwe problem you got that? Yes, because you are not the person that give them shelter. If you are not interested, go and demand lay down your own foundation. Came on or this. So ọ bụrụ na isogo na ndị tinyere alụ ma ọ bụ tinyere ego ma ọ bụ tinyere aka in any form ịkwatu ọta dịbe nna gị were ọsọ were ije go and visit back. Yes, ka nkwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ị chọrọ ka agbaala gị afa miri emi send the message na WhatsApp 0813-8243-871. I repeat 0813-8243-871 ma ọ bụ 0805-7837-672. I repeat 0805-7837-672. Ka ị na-eme na-emetụ aka na share button
n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Agụọ m ọfọ n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu, ndị frens anyị, ndị na-asọpọt our administration, ndị na-eshi our messages, ndị na-agwa ndị mmadụ gbasara our administration, ya nakwaziri isi the children of the temple and friends of the temple. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, a sị na ọmaka ya emere ụnụ. A sị m akakaka ya mụ na jijia ya mụ ụnụ. A sị m onye furu onye isi ụnụ na-awa aja ya weru nke chụọ. Onye fụ ụnụ cheta nwa ya nwụrụ anwụ, sị ka ihe mere nwa ya nwụrụ anwụ mee ụnụ. A sị m na nwa onye a ọzọ anwụzina, onye a na onwe ya nwụọ. A sị m onye sị na akwụ na amacha na mpama ya abara nke ya. Onye sị na ụnụ ga-adị mma na onye a ga-adị mma. Onye sị na ụnụ ama adị mma na onye a ama nata mmatụ iru ụwa agwụ. Onye ọbụla sị ka o jere ụnụ aja ije na o jere na ọya ejelu, osi ọnwụ na ọya ejelu ya nwụọ n'ụzọ. Ọ ihe m kwuru n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie nke ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. A sịrị m na ọ bụrụ na ọnwa egbu ojii eji wee chụ aja na emechaa na ọ ga-epu ome. Udo dịrị ụnụ.